kwa maka na mụ si na onye chụrụ ụwa n'ike nye ka ndị ajọ mmadụ ji wee bulu wee sobe m size ka ngwunu unu chụbazia n'ụwa n'ike kama na ife onye chụtalụ o were isi wee bulu maka na onye melụ mma ga-afụ mmanya maka na enego mmanya n'enu ụwa wee fụ na ndị melụ njọ na-ebele enu akwa ma fa marozi ka fa ga-esi wee mee ngwa chụba n'ụwa n'ike kama ife onye chụtalụ ya bụrụ ngwa chụba ụwa n'ike ịchụba n'ebe chụtala ibulu ịchụba ụwa n'ike ịchụba n'ebe chụtala ibulu ịchụba ụwa n'ike ịchụba n'ebe chụtala ibulu ịchụba ụwa n'ike ịchụba n'ebe chụtala ibulu ngwa chụba ụwa n'ike ịchụba n'ebe chụtala ibulu asị mụ na chụrụ ụwa n'ike maka na mụ si na chụrụ ụwa n'ike nye ka unu ji bulu chụba m wesunu chụba ụwa n'ike kama ife onye chụtala obulu omeme na mma ya na onye mere ma ga-afụ mmanya onye mere njọ ga-afụ njọ ngwa chụba n'ụwa n'ike kama ife onye chụtala obulu imego na ọ bazọta nsi n'elu ụwa na oje wee chọba ililo ọ na-emekwe na onye gbuka utie n'elu ụwa n'ọgwara na n'aka ọ ga-ala arụ aka na-aga n'ike mgbe ọ wụtala arụ ọwụta nsi ịchụba n'ụwa n'ike kama ibe onye chụtala obulo unu ndị na-achụ ụwa n'ike asị m unu chụba ụwa n'ike mgbachụba n'ụwa n'ike kama ibe onye chụtala obulo ụmụnne m n'anya mafụ ntino ma nọ dị mma anya m kwesịrị ịfụ ntị m ebe nsilu na-achụ n'ụwa n'ike unu wee bulu wee chụwa m unu je na-ewele enu iwe unu je na-abalụ m mba mwesi unu chụba ụwa n'ike kama ibe onye chụtara obulo ngwa chụba ụwa n'ike. And bless you from all your unrighteousness. No wonder in the book of Revelation chapter 21 verses 3, it says, and I heard a loud voice from heaven saying, behold, the tabernacle of God is with men. Himself. Ọmalụ n'ọkọ n'elu ụwa bawela kwa ọkụkụ mee ya mmụọ na fana bụ amagolu n'isi na ọbị ya dị n'ime onye ka enuru n'ikpeazụ n'elu ụwa na-eje chọba ka ya chọba emegatasị na mmadụ efie ojebe obodo ijike ikuku bunyela ibe ọdụ igu n'elu ụwa anya ma na-achị efu orugo onu nọ n'ọbịa na-eti mkpu onu nọ n'ọbịa na-eti mkpu o zilu na-achụ ụwa n'ike epete nwe pepe ọkwanyasị nwunye bụ n'ogiliji abịa ọkacha ntị bụ n'ogiliji abịa ọnwụ ma bụchie n'ezi unu ndị na-achụ ụwa n'ike asịlị m n'uchụbụ ụwa n'ike n'elu ụwa kama ife onye chụtala obulu onye mere mma ga-afụ mma onye mere njọ ga-afụ njọ anya ayeyeyeyeye
Ibulu moto feke bakwa bureki o eki de mili maneke na wanya bu nono n'ogidi eke na bike bu nono n'ogidi eke walanya banya bakeleke ndị aba bụ onye ibutu fa chube koso ifu na eke ma boso ndị aba bata eke aka asie ya esie ata ya ata pamia ya mia ata ya ata arụ ya arụ ata ya ata mbaf eke olazu ana emegata si na mmadụ alarụ ojebe obodo ijite ibe ndị na-eli ka ndị na-asọ ibe ndị na-eli ka ndị na-asọ no na ndị ọka na-asọ enwe nsọ na ndị ọka na-asọ enwe baji eme ime ọka enwe baji akwado alụsị enwe na bike bụ n'ọnọ n'ọka enwe na nwanya bụ n'ọnọ n'ọka enwe wala anya bata obodo anya ogidi anya ejide enwe kenye elili aka enye ọgbọ ama anya ụla aka enye ọgbọ ama anya ụla mgbe afọ enwe aghọla anụ asie ya esie ata ya ata mịa ya mịa ata ya ata mana emegata si na mmadụ alarụ ojebe obodo ijide ndị nnobi na-asọ eju na nsọ ndị nnobi na-asọ eju na ejuna na nwanya bụ n'ọnọ na nnobi ejuna na bike bụ n'ọnọ na nnobi ejuna wala anya banye ogbunike ndị ogbunike ababe ya ababa babati ya abata esie na esie asie na esie ata ya ata agwọ onye agwọ ata ya ata ejuna olukongo miti emeghata si na mmadụ alarụ ọ na-abụ obodo ijite lọdụmandis ọ bụ eziokwu ife ndị na-eli ka ndị na-asọ ife ndị na-eli ka ndị na-asọ n'ohu ka ndị agụlụ na-asọ agụ iyi na nwanya bụ n'ọnọ na agụlụ agụ iyi na bike bụ n'ọnọ na agụlụ agụ iyi wala anya banye owere ndị owere esie ya esie asie ya esie ata ya ata asie ya esie ata ya ata fami anya amịa ata anya ata wipe ọ bụ eziokwu ibe ndị na-eli ka ndị na-asọ ibe ndị na-eli ka ndị na-asọ n'ohu ụmụnya na-asa azụ isi azụ na nwanya bụ n'ọnọ n'ụmụnya azụ na bike bụ n'ọnọ n'ụmụnya azụ wala anya banye ọgbaru ndị ọgbaru atụ anya elili fewelugo tinye na mmiri faya neti na mmiri azụ aghọlụ pọinta nke ilu azụ eje galaba ọnụ esie ya esie ata ya ata esie ya esie ata ya ata ọbụlụ pọinta nke ilu ite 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 ịgba na mebulegede panie ụmụsiome ka m na-eje n'ohu ụmụsiome na mbọ ọ bụ onye ka mụ cheje igwe echi ajụ nwa Ndubuisi mmụ ịba igwe echi ajụ nwa na mbọ igwe nyekele boto igwe na ọ ga-adịle gị mma onye nwere gị nwere dike ijebe ejebe n'ihi ga-eje o ịnaba anaba n'ihi ga-ana o igwe nyekele boto igwe echi ajụ nwa na mbọ Lagos ka m na-eje ogidi emi na nsọ ọnụ ndị nọ na Lagos ọ bụ nuka m jeje Ikechukwu Afama chairman na m okelele chairman na ọ ga-adịle gị mma Ikechukwu Afama kenele m nwanne gị Ọgọchukwu Afama na nwanne tọlụ nwanne nne n'ụwa n'ọkwa neke ya n'ali anya nni Ọgọchukwu Afama
n'ụwa n'ọgbanye ka ọkụkụ na-akpa nni osita dị mmụọ ka mụ mele osi ka pa dike osili na mekene gị o chiomanu kapas gurupu oke nwa na ọ ga-adịle gị mma kenele m chasi igwe eze akwala ike na-ezu n'aka akwala na ọ ga-adịle gị mma akwala ike na mekene gị o anyị dibịa nwanne nke m onye ọcha bịa n'ụwa n'oji dike onye ọcha mụ na ọ ga-adịle gị mma iyom anyị dibịa onye ọcha na mekene gị o diboyude mezue okoto bulu n'ogidi ọkọ bulu ụzọ dike okota na ọ ga-adịle gị mma mkpali ibe onye kotelo bulu nkịtị adị mọnụ nọ na mụ kenele ma ọkaka n'ogidi ọbụla ọka na ọ ga-adịle gị mma Cletus Onwuzulike ambassador ndị ogidi chairman director Sadon West Global Resources Sadon na ọ ga-adịle gị mma Kenneth nwatụ anya Miki nwanne m omiki na mekene gị o Ikechukwu ọra nta meyo na Nimo Alahaji na Lagos ike nwanne ekene m onye ọma meyo nwanne m Alahaji na ọ ga-adịle gị mma o Chukwuemeka Chidebele onye ọcha n'ogidi Akụmmili n'ogidi Iyomazu ka nwoka Chigi Sirenta onye ọma na ọ ga-adịle gị mma enyi kwọ nwa n'ogidi Emeka Okudo osila ọra ndị ogidi osi n'Imo esi o Ife Gachukwu n'iru ọkọ ya ọkpụ ụzụ na n'ukwulu ụzọ ọka ka m na-abọ ọkụzụ na mekene gị o anyị ebuli ịgbajebe obosi onye ka anyị cheje no onye ọma Jamaica Chief Alesi Chukwura gọvanọ onye obosi wee dike n'ọgụ ụlọ ọgụ ezi achọba dike onye bụ Chimeka onye ọma Jamaica na ọ ga-adịle gị mma onye nwere gị nwere dike chairman ụmụ abụọ family n'obosi Chief Chukwu nọ nso iwe bụ na m eze ọmọgọ n'obosi chairman yusu nke ime obosi onye ọma na ọ ga-adịle gị mma Chief Onyinye Chukwu nwene m Ugonabụ n'obosi chairman yusu niile chairman yusu isi owulu n'obosi chairman na ọ ga-adịle gị mma Joseph Oguche ogbu mmadụ odogwu ogbu mmadụ onye polisi onye ọma na ọ ga-adịle gị mma onye isi polisi dike onye ọma EO n'oso Ignedium adụogbomuwa n'Ọfụboku ijelemo aye Mr. Sunday Obianwuna ọnọ n'enyi n'ogidi CEO Cassidy Brightmoon and Zero to Hero Transport Limited ọnọ n'enyi na ọ ga-adịle gị mma Ogbuefi ama Jekwe Egbuna Donkilu n'ogidi Ikechukwu na-ene Eboshanki bụ onye ogidi Echakamo ayeyo ịgbamo ayeyo anyị ebula ịgba naba Okechukwu ara ya bụ ti ịgba ka ị na Chibụzọ Okonkwo
n'iti ịgba ka anyị na o ekene nwe nwa m ozie mbịa bụti ịgba ka anyị na Chijioke Chiebezi bịa bụli ịgba ka anyị na o ndị egwu m ka m na-akpọ bịa n'ubuti ịgba ka anyị naba o anyị ebula ịgba naba o anyị ebula ịgba naba o izeledi ka anyị jeje anya ka anyị yiwa na o ịgba dike atamba ebube dike n'ụwa bụ akọ na uche Odenigbo Ogidi na ya bụ egwu anyị jiji Igbo ya ka anyị ji eje n'olu ịgba akọnuche gbuo n'ụwa n'ọnyanwa ka m ji biri akọnuche gbuo n'ụwa n'ọnyanwa ka m ji bụrụ ọka nga akọnuche gbuo n'ụwa n'ọnyanwa ka m ji galịcha mmadụ egbura m n'ụwa ka m nwere amala bili elu anụ nwere ụkwụ gbaba ọsọ na anụ nwere ọbajebe ije maka akọ onye lere ọjị bụ anya nkụ na anụ alịrị ọjị daa anya fụlugo ṅụrịalụ ya n'ugo ama ka mma ama onye nzuzu na mụ dị ka ọkụ na-agba ite ma ite elero akọnuche gbuo n'ụwa na anyanwa ga ntị karịsị akọnuche Chukwu nyere David ka o ji gbuo egolo ya tị ọna akọnuche Chukwu nyere Moses ka o ji duru ụmụ Izrel banata akọnuche Chukwu nyere Solomon onyanwa ka o ji chi eze ọgazi ụwa bụ akọnuche ụwa bụ akọnuche ụwa bụ akọnuche ụwa bụ akọnuche akọnuche maka iwe egwu oge m na-eti eyi ogwu ebede nwebe ebe egwu onye si nwunye bụrụ ogidi Itiopia ọmaka cheti bụrụ ogidi Itiopia ụmụnwa abụchie n'anya maka na o nwere atọ akọnuche anyị na-ekwue akọnuche amaka gwa onye nwere aka ọgolibe iru ka eji abịa ụwa n'elu ụwa na azụ ka eji anụ ụwa na iru ka eji abịa ụwa abịa azụ ka eji anụ ụwa eri mgbe ụwa ji bido n'ụwa na mapụ nụrụ onye bụla elu onye bịara ụwa ga-ana ana na onye nọsa ụwa n'aba onye nwere aka ọgolibe n'ụwa na aka ọ dị mma akọnuche nwoo n'ụwa na anyanwa ga nji dị mma ụfọdụ na-alụ n'ihi n'elu ụwa maka fe nwere akọ ụfọdụ nwụrụ na nga n'elu ụwa maka fe nwere akọ ọtụtụ nwaanyị ka dị n'ụlọ banabazia maka akọ ọtụtụ ka daivọsụrụ maka fe nwere akọ ọtụtụ nọ n'ụlọ ọgwụ n'elu ụwa maka akọ ha ezinụlọ agbasazi ihe n'elu ụwa maka akọ adịrị ya onye nwere aka ogolibe n'ụwa na akọnuche dị mma akọnuche gbuo n'ụwa anya maka ndị etiri ga-egwu onye nwere ntị ya nọdụ ndụmọdụ akọnuche gbuo n'ụwa na anya maka ndị biri ụwa akọnuche Chukwu nyere Japan onyanwa gaba dị chi eze akọnuche Chukwu nyere ndị China gaba ji alụla anya ọrụ akọnuche Chukwu nyere ndị Igbo gaba ji elu ogbu n'igwe n'agha akọnuche Chukwu nyere anyị n'ụwa anyanwa gaghị galịcha akọnuche gbuo n'ụwa na anyanwa gaghị bụrụ ọkanga nwaanyị itosie n'ụwa mọtụ n'ime mkpuke ebeba ịmalio na anya bụ nwaanyị anọ nwere akọ akọnuche mụ na akọlụ gị bụ Chukwu na-enye ihe ụwa bụ akọnuche ụwa bụ akọnuche ụwa bụ akọnuche ụwa bụ akọnuche akọnuche maka
onye na-enwere akọ n'uche n'ụwa mekọsịa ibe ịmali n'ụwa nwanne m n'ọbịta ọgụgwani maka na akọ n'uche mụ na akọlụ gị na ka ọ dị mma ụmụ nwaanyị na-agba akwụna n'ụwa na be nwere akọ afọbe ga-ata n'ụwa gị onye gị ji agbọli ohu nyaba afọbe ga-ata ata n'ụwa gị ji aṅụ ọgbọkọ afọbe ga-ata n'ụwa gị gị ji aṅụ biya akọ n'uche m ore n'ụwa na anyanwa ga na-ebiri mmadụ eburu m ore n'ụwa ka m wela mala biri akọ n'uche m ore n'ụwa na anyanwa ga na-eji eje ọga waba akọ n'uche waba akọ n'uche waba akọ n'uche waba akọ n'uche akọ n'uche amaka onye ije na-eje ore n'ụwa nọ dịka o nwere obe mana mgbe nwata ji nwụ nọ n'ụwa nwata enwe mmụọ ndị mmụọ bụla egede si be n'ode n'igwe debe ego na ọ bụrụ oke mbe n'ukwu egwu na ọnwa na egwu akọ n'uche chinyelu m n'elu ụwa na anyanwa ka m ji biri ụwa Goodluck Jonathan n'onwela akọ Goodluck Jonathan mụ na chi anyị bụ maka akọ n'uche m n'elu ụwa na anyanwa ka ndị chi eze TB Joshua na-ewu n'elu ụwa bụ n'onwela akọ onye lele ọjị kpakwa anya nkụ na analịrị ọjị da akọ n'uche m n'elu ụwa na anyanwa ka m na-akọ n'ụlọ akọlụrụ uche m n'elu ụwa na anyanwa ka m na-akọlụ ife nwere iru n'elu ụwa n'onwela azụ ife nwere mbido n'elu ụwa n'onwela nkwụsị iru ka nnụnụ na-efe na nnụnụ a na-efere azụ n'iru n'iru ka ị ga-aga na iru ka ị ga-aga n'iru ka ị ga-aga iru ọgụ nwanne m onye nwere aka ọgọ iwe n'aka n'uche amaka ife niile Chukwu mere n'elu ụwa n'onwelu mbido kọnuche m n'elu ụwa na kọnuche dị mma waba kọnuche waba kọnuche waba kọnuche waba kọnuche waba kọnuche akọnuche amaka ụgbọtụrụ enyi ona mekene gị onye ntị eje abọ ọlụ dị mma o n'elu ụwa na ọ dị mma nṅomi ọlụ ọmịlụlụ n'elu ụwa na anyanwa ka iji kalịsi enyi kwa nwa o na-abụ ọgụ na ọ ga-adịlị gị mma akọnuche gị o n'elu ụwa na anyanwa ka iji bụrụ ọkanga ọ na-eme biri n'igwe n'elu ụwa bụ achọba okwu ụmụnna kweta ọgụ n'elu ụwa alụ anya mma azịza dị n'ugwu n'elu ụwa na a na-agbaziri ya akọnuche gbuo n'elu ụwa na anyanwa ka ndị ichi eze akọnuche gbuo n'elu ụwa na anyanwa ka ndị bụrụ ọkanga ụwa bụ akọnuche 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 anyị eburu ịbadị ike wee jere n'obi Mike Obidigbo na-ekene m Obidigbo bụ ebi adị n'odogwu na-ekene m adị n'obi ike ezugo agwụ odogwu ezugo agwụ odogwu na mekene gị alụsị agbọta ebe Sọni Nwokolo na-ekene m onye na-egbu onye na-egbu onye ore n'ụwa na isi gachi ya awọ onye
na-ebu onye onye na-ebu onye onye na-ebu onye onye n'odogwu odogwu ogidi ona mekene gị obodo Chief Barrister Obi anyị odogwu na-ekene mi onye meli ifele na abụ n'ọga dele gị mma odogwu n'ogidi na-ekene mi n'ọga dele gị mma akọnuche chinyere n'ụwa anya nwa gị emelite agụ Chief Barrister Obi welite obi mụọ ya odogwu n'ogidi akụnne na mekene gị akụnne n'elu ọbịa dike ọ n'elu ọbịa odogwu na mekene gị nwa mere ọgụgụ akụnne n'elu ọbịa odogwu na-ekere akụnne Ifeanyị nwa bụ isi n'ụga dịle gị mma anụ bụrụ isi bụ agba na-ekene mi akụnne na mekene gị mmanwụ eje ka m ike akọnuche chukwu inyere n'ụwa na nyanwa gị jikarị akụnne n'elu ọbịa akụnne n'elu ọbịa akụnne nwanne m akụnne n'elu ọbịa akụnne iweliwe egwu oge m na-etie nwezide mmiri na-ekene mi Prince Ugochukwu Akabezodogwu nwezide mmiri nwangwu ogwu ọna nweze n'ichilechi nweze nwa mama idena yara ebe ọ na-adọ obunike ka m na-eje obonye ka m jeje ekene n'ịmụ eze dị uzu ebu na m Lord Mantis Production odogwu ebu producer mụ na alụsị bụ ka ibu eti anya ne kenelu m injinia Wiper onye ọcha bịala ụwa n'oji ọnkụ Wiper na-ekene mi achụ n'ike onye nteje abụọ onye ide ka m na-agbọ onye achụrụ ụwa n'ike akọnuche m n'elu ụwa na nyanwa ka njibi n'ụwa akọnuche m n'elu ụwa na nyanwa ka njichi eze ọga chofele odogwu na mekene gị ihe ụmụchukwu ji chofe kọmunikeshọn onye ọma n'ọga dịrị gị mma akụ enwebe na mekene gị akụ enwebe nwanne m Chief Osita Ọfọra odogwu na-eke akụ enwebe ka m na-akpọ ha CEO Fokotoni West Africa Limited Chukwu Emeka na mekene gị nwa ọfọ chebe Baba Dudu odogwu na mokenele gị Chukwu Emeka CEO Selenleo Nigeria Limited Baba Dudu Ojokilo na mekene gị Ojokilo nwa mama Sunday Ọkafọ odogwu na-eke onye ọma na-ekene mi agali moja na ọ ga-adịrị gị mma mgbu ọta na mekene gị onye ọ ga-adịrị mma Tochukwu ka n'ogidi na ọ ga-adịrị gị mma osi na milion na mekene gị osi na milion ọgụ nwa bụ ufo nwa Ọkafọ igwe eze kwesịrị udo ezo ụzọ dị mma na mekene gị ihe omume ọrụ ifo igwe nkwele odogwu na mekene gị ihe ome ọbụla asị Olisa Mbekwe na mekene gị ka dị tepere nsi Olisa Mbekwe na mekene gị ihe omu ka dị isi odogwu oke nwa ndị Igbo na ọ ga-adịle gị mma ka dị tepere nsi ịgba ebulu m ịgbajere ụmụdị ọka ka m na-eje
mụtara ọrịa adịghị gị mma Ugochukwu tubele na-ekene mi na mụdị ọka GMD the next group of company oil minister Chief Francis Obiora ga-adịghị gị mma akụakịa nwa ibe na-ekene mi gị onye mụdị ọka ọ sị mụ kenele ya Saide Paul Ọkafọ Chief Ezafulukwe na-ekene mi Ezafulukwe ide gburugburu onye mụdị ọka odogwu na-eke ide gburugburu akụakịa Chief Sunday Nwankwọ omemgboji na dị ọka Omesimi International Agency Limited ekene kelele ime omile nwa mama ịba akọnuche gbuo n'elu ụwa na akọnuche dị mma akọnuche gbuo n'elu ụwa na akọnuche amaka kwani akọnuche gbuo n'elu ụwa na akọnuche dị mma ụwa bụ akọnuche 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 Mam, even now, what girl? If you go, Maz, and Diana, Agareba, and where if you game me now, brief, my opio furniture. Name, I'm not gonna reggae. But if you didn't move to Regina, you're a good one. Biko, do. Because he may make one in here, was it? I got 100 as no more pure furniture, okay? How you doing, man? You are welcome. Obi is very fine. Man, you relate with Obi? Yes. I want to take the sun out of this village, man. Again, take the son. Because I want to train the small boy so that you people can look like us. Okay. Let me discuss with you. No taking it, what? It won't Otu mkpụrụ anya isi ụmụ ụgwọ. Ọ bụzi again. Hey. Gwafa na ngaja ka ngache ya bụ ife eche. Yeah, Igwe said that you people should sit down and wait for him. For real? Yes, that we will go and think over the matter. Oh, what? You want to sit down here? You know, have your seat. For real? Yeah. So, young man, please sit down. Hey, yeah, this fucking shit. So, just relax. No. Make yourself comfortable. Many years ago, I wandered like a sheep without the shepherd. My friends abandoned me, saying I am a dropout. My people look down on me, saying I am a disgrace. My neighbors mocked at me, saying I am a dustbin. But Jesus found me, sanctified me. With his precious blood, now I feel okay. Oh, I'm okay. I'm alright. With blood of Jesus, I am feeling alright. I'm okay. I'm alright. With blood of Jesus, I'm feeling okay. I feel okay, I feel alright, I'm feeling fine. Blood of Jesus covers me, I am feeling okay. I feel okay, I feel alright, I'm feeling fine. Blood of Jesus covers me, I am feeling okay. Oh, I feel okay, I feel alright, I'm feeling fine. I feel alright. Blood of Jesus covers me, I feel okay. I am feeling alright.
Jesus, blood of Jesus covers me. Blood of Jesus, blood of Jesus, blood of Jesus purifies me. Blood of Jesus, blood of Jesus, blood of Jesus redeemed me. Oh, I'm okay, I'm alright. With blood of Jesus, I am feeling alright. I'm okay, I'm alright. With blood of Jesus, I'm feeling okay. Oh, I feel okay, I feel alright, I'm feeling fine. I feel alright. Blood of Jesus covers me. I feel okay. I'm feeling alright. Oh, hallelujah. I feel okay, I feel alright, I'm feeling fine. I'm feeling fine. Oh, hey, hey. The blood of Jesus Christ is setting you free from all manipulations of the devil. The blood of Jesus is cleansing you right now. The blood of Jesus will cover you in your going out and in your coming in. In the name of Jesus Christ. Amen. Oh, in the name of Jesus Christ, I apply the blood of Jesus over my house. I soak myself in the blood of Jesus. Let the blood of Jesus minister defeat to every works of the devil in your life. Let the blood of Jesus Christ bring down to nothing every evil work in your life. In the name of Jesus. Amen. I'm feeling fine with blood of Jesus. Yes, I feel okay. Oh, I'm feeling fine. Oh yeah, I'm feeling alright. Hello, children of God. Begin to wave your hands wherever you are. As you're waving your hands unto the Lord, the blood of Jesus Christ is setting you free from all manipulations of the devil. The blood of Jesus is cleansing you right now. The blood of Jesus will cover you in your going out and in your coming in. In the name of Jesus Christ. Amen. Oh yes, I'm okay. I am alright. With the blood of Jesus, I am feeling okay. I am made whole. Imaliona nyabo wanya no wela akọ akọnuche mụ na akọnuge bụ Chukwu na-enye ụwa bụ akọnuche ụwa bụ akọnuche ụwa bụ akọnuche ụwa bụ akọnuche akọnuche maka akọnuche mụ na akọnuge na akọ dị mma gị na onye na-enwere akọnuche dị n'ụwa mekọsịa ibe ịmali n'elu ụwa nwanne m n'ọbịta ọgụgwani maka na akọnuche mụ na akọnuge na akọ dị mma ụmụ nwaanyị na-agba akwụna n'elu ụwa na be nwere akọ afọfe ga-ata gilija abịa ọkacha ntị bụrụ gilija abịa
ọnwụ ma bụchie n'ezi unu ndị na-achụ ụwa n'ike asịlị m n'uchụbụ ụwa n'ike n'elu ụwa kama ife onye chụtala obulu onye mere mma ga-afụ mma onye mere njọ ga-afụ njọ anya ayeyeyeyeye ayeyeyeyeye ayeyeyeye ayeyeye ito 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 ife niile eli ka ndị na-asọ ife niile eli ka ndị na-asọ n'obodo anyị ogidi anyị na-asọ na-eke nsọ iburu moto fụ eke gbakwa bureki o eke ide mmiri mana eke na wanya bụ n'ọnụ n'ogidi eke na bike bụ n'ọnụ n'ogidi ekewala anya banye Abakeleke ndị aba akpọ onye ibutu fachụba eke ọsọ ifu na eke ma agba ọsọ ndị aba bata eke aka asie ya esie ata ya ata pamịa ya amịa ata ya ata arụọ ya arụọ ata ya ata mgbe afọ eke aghọla azụ mana emeghata si na mmadụ alarụ ojebe obodo ijite ife ndị na-eli ka ndị na-asọ ife ndị omeme na mma ya na onye mere ma ga-afụ mmanya onye mere njọ ga-afụ njọ ngwachụba n'ụwa n'ike kama ibe onye chụtara imego na ọba zọta nsi n'elu ụwa na oje wee chọba ililo ọ na-emekwe na onye gbuka utie n'elu ụwa n'ọgwara na n'aka ọ ga-ala arụ aka na-aga n'ike mgbe ọ hụtala arụ ọhụta nsi nchụba n'ụwa n'ike kama ibe onye chụtala obulo unu ndị na-achụ ụwa n'ike asị m unu chụba ụwa n'ike mgbachụba n'ụwa n'ike kama ibe onye chụtala obulo ụmụnne m n'anya m afọ ntino mana ọ dị mma ọkwa maka na mụ si n'ọnya chụrụ ụwa n'ike nye ka ndị ajọ mmadụ ji wee bulu wee sobe m sizie ka ngwunu unu chụbazia n'ụwa n'ike kama na ife onye chụtalụ o were isi wee bulu maka na onye melụ mma ga-afụ mmanya maka na enego m anya n'elu ụwa wee fụ na ndị melụ njọ na-ebele enu akwa ma fa amarozi ka fa ga-esi wee mee ngwa chụba n'ụwa n'ike kama ife onye chụtalụ ya bụrụ chụbụ ụwa n'ike ịchụba n'ebe ịchụtala ibulu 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 ngwa chụbụ ụwa n'ike ịchụba n'ebe ịchụtala ibulu asị m na chụrụ ụwa n'ike maka na m silu na chụrụ ụwa n'ike nye ka unu ji bụrụ chụba m wesunu chụba ụwa n'ike kama ibe onye chụtala obulu eli ka ndị na-asọ n'o na ndị ọka na-asọ enwe nsọ na ndị ọka na-asọ enwe baji eme ime ọka enwe baji akwado alụsị enwe na bike bụ n'ọnọ n'ọka enwe na nwanya bụ n'ọnọ n'ọka enwe wala anya bata obodo anya ogidi anya ejide enwe ka enye elili aka enye ọgbọ ama anya ụla aka enye ọgbọ
esie ata ya ata mịa ya mịa ata ya ata mana emegata sị na mmadụ alarụ ojebe obodo ijite ndị nnobi na-asọ eju na nsọ ndị nnobi na-asọ eju na ejuna na nwanya bụ n'ọnọ na nnobi ejuna na bike bụ n'ọnọ na nnobi ejuna wala anya banye ogbunike ndị ogbunike ababe ya ababa babati ya abata esie n'esie asie n'esie ata ya ata agwọ onye agwọ ata ya ata ejuna olukongo miti emeghata sị na mmadụ alarụ ọ na-abụ obodo ijite lọdụmandis ọ bụ eziokwu ife ndị na-eli ka ndị na-asọ ife ndị na-eli ka ndị na-asọ n'ohu ka ndị agụrụ na-asọ agụ iyi na nwanya bụ n'ọnọ na agụ anya m kwesịrị ịfụ ntị m ebe nsilu na-achụ n'ụwa n'ike unu wee buru wee chụwa m unu je na-ewele enu iwe unu je na-abalụ m mba mwesi unu chụbụ ụwa n'ike ka ama ife onye chụtara obulo ngwa chụbụ ụwa n'ike. And bless you from all your unrighteousness. No wonder in the book of Revelation chapter 21 verses 3, it says, and I heard a loud voice from heaven saying, behold, the tabernacle of God is with men. Ọmalụ n'ọkọ n'elu ụwa bawela kwa ọkụkụ mee ya mmụọ na fanaba magolu n'isi na ọbị ya dị n'ime onye ka enuru n'ikpeazụ n'elu ụwa na-eje chọba ka ya chọba emegata sị na mmadụ efie ojebe obodo ijite ikuku bunyela ibe ọdụ igu n'elu ụwa anya ma na-achị efu orugo onu nọ n'ọbịa na-eti mkpu onu nọ n'ọbịa na-eti mkpu o zilu na-achụ ụwa n'ike epete nwe pepe ọkwanyasị nwunye bụ